Yes. Akwazelu gị ọnọdụ. Yes. Ngiri ezigbo nne. Yes. Nwaanyị adị happy. Anyị ekwugo maka arụ isi ike ọfụma. Anyị nọzụ na-achịkọta na ama m na ewu nwoke na-adị busy. Iji ọsụ wepụta time ka ị bịa nọnyere anyị maka otu m na gị si wee dị. Onye nụ agwọ na ukpo, ọ ga-anụ ukpo daa na ya. Maka na ada akpọ gị agwọ na Ọnịcha, ọpọnito nọ ncha, maọbụ agwọ na obi ikporo, maọbụ agwọ na Sululere, maọbụ agwọ South Korea. A na-akpọ gị agwọ na ukpo. And onye ọbụla n'ụlọ ukpo enwere onye anyị na-elote ọzọ Igbo ndụ, Engr Arthur Eze. O mere birthday nke ụbọchị a, and afọ m article gị idele ya na newspaper wee bịa wish ya happy birthday as a father. Inwe ike ịkọwala anyị relationship nge na Engr Arthur Eze? Ọ dị egwu. Relationship mụ na Engr Arthur Eze wụ nna na nwa. A na-asị na ofu osisi adịghị eme ọfịa, nke osisi nke a mere ọfịa. Ada amụ aka. Tatata. Onwe inu a ga-echenji si echenji. Yes. Like okwu iji bịa ka iji na nna abịabeghị taa moto mgba nna ọkwa ya na-agbakwa. Yes. Onwe ndị a ga-eme onwe ofu osisi na-eme ọfịa. Yes. Onwe osisi a na-akpọ anụnụ ebe. Yes. Ọ na-eme ọfịa nke ọ kwụrụ onye ọbụla agbafuwe. Yes. Ozi Igbo ndụ ofu osisi na-eme ọfịa. Ife ukpo jibili. Ife Dunukọfịa jibili. Ife Anambra Steeti jibili. Ife Ana Igbo jibili. Ife Nigeria jibili. Yes. O nwere onye ọcha tọki mụ na ya na-abụ nwe one business. Mgbe na-agwa ya na we will get Ato Eze involved. Was him, are you sure? I say yes. Are you sure? I say yes. Oje na azụ na-agba onye nke ọzọ izu ma ọ dị possible. Onye ha na-asị aka ezi why? Ọsị na onye ha na-akwụ they are Nigerian decision makers. The guy bịakwa m ọ dị aka fim mgbe si mkpe ya banye ezu ukpo n'ọla ana. Ọ dị happy. Na onye dị etu a. Yes. So fa na-anụ ọ bụrụ sọ Nigeria ka a na-anụ afịa. Iruo na UK ife a na-akpọ ya the Prince of Africa. Sọsọ ya wụ gara abata na Heathrow Airport ka ego. Ada ajụ ya ajụjụ. My prince anadebe niile. Prince of Africa. Ukpotokpo nwa. So mụ na ya dị na mmari nne. A man I have so much respect for. A man that have stand a lot of people. Ebe ọbụla ọ nọ kịta ọbụla nwe ka esi wee kpọ life call jena gate bi mmadụ enusala a na-echekọpụta ndị na-achọ access ka aba jefu ya 2 million 5 million 10 million 20 ife aka ị ga na-afụ na be ezukpo from January to December for how many years? Ọ na-ebịa nke birthday ya ya afụ na blind man ukwu na onye ọrụ so na ọdị ekwu na anọ na a na-eme birthday wee si America nata. Emecha vidiyo ga-apụta na ijenene. Anọ m ebe a eyewitness. Maka gịnị ọzọ Igbo ndụ na-enye ya? Ọ chetara ozugbo onye ọbụla. Na mgbe ọ na-aya ọya nwanụ a na-achọ ego ejije obodo, onye wetara ego ejije obodo Igbo. N'ụzọ okwu ịtọ ka ọ gwara ya. Ọchụta eze. O mechakwa abịatakwa nkwa ife mekwa mgbe abịakwakwa ka ọ kọwara ya na ekene ebulu ekene bịakwa onye kwakwa ya ọzọ. Onye bụ ekene. Onye kwakwa ya ọzọ. And so I'm agụ. As somebody dị close to, ị nwere ike ịkọwala anyị ụdị mmadụ bụ ife a because even mgbe anyị pelu mpe ka a na-akpọ Ato 1000 mgbe 1000 mụtasịrị ọfụ. And then akụkọ anyị n'ugo maka ya vidio na Facebook bụ nke ụbọchị a ka ebemewe Facebook. Ma ebe a ga na-eti egwu etikata ego ọtọ ya 5 million. Kedu ụdị mmadụ Ato Eze bụ? Kedu ụdị mmadụ as in because anyị anụgo okwu na ọ na-ejekwu obodo oyibo ndị be anyị n'ebe a na-eketekwu oke na ọ bụrụ ọsọsọ n'ụlọ
kedu ụdị mmadụ enwe ife ọ na-elite n'ife a ịkọwakwuola anyị azụrụ ya nso onye bụ na anyị ma na o jiri egwu ọ na-akpọ ndị egwu ọbịa bịa ọ na-agụ ọ na-agba kedu ụdị mmadụ kedu onwe ife ọ na-elite iche n'ife a niile ọ na-eme gaa n'iru. Okay. Ya mana okike Chukwu okike nwere ife ọ na-enye baga ọ bụrụ ife ọ nye m ka ọ nye gị. Yes. Ọ bụrụ ka ọ nyere ndị ọzọ. Yes. Onye kpatara na-agba bọọlụ adị 11. Onye a na-eche onye a na-achụ ndị achụ onye nke a na-edifend onye nke a na-akpa na-edistribute. Onyinye amara dị n'iche. Yes. Nke dị wonderful. Ọ bụ na ị na-enye article ndị ere na even agwa m African Saint Valentine because o mekali go Valentine. Afọ m ya. Ekwesịghị celebrate ya Saint Ato Eze na date ya mụrụ ya ewere ya mụọ mbọsị ije nyere ndị mmadụ aka. Yes. N'otu a na-aga February 14 Saint Valentine. Love, yes. Valentine ewere ya love. Yes. Ekwesịrị na otu a malụ birthday ya Nigeria ekwesịghị ifixie asị mbọsị eji enye a giving day. He has ended. O mefego. Aga pụta mbọsị a lue a na-akwado otu esi akwado Valentine o nwere ike otu na like white and white onye nwere eke ekike ya ibulu akpa rice jebujele onye ịmanụ nwa na-atụ n'ọnụ onye ebulu amalụ na mbọsị eji enye ife enye onyinye adachi mmadụ ife kwesịrị imere Ato Eze ife obumpụta ụwa ịma ife na-aza mmadụ mgbe ife pụta ụwa. Yes. Because ka anyị si nụ n'akụkọ my father kọlụ m na mmadụ na ụmụazị na enyi ya ịma na nna ya nwere ego ọkwa nwa eze ka ọ wuo papa ya wee igwenu. Okay. So na ụmụakarị ka ebido enyi ya ego ụgwọ akwụkwọ ụlọ na skuul ụmụ ya nwoke ma ndị frens ya na-achụkarị n'ụgwọ akwụkwọ were ego ekwọrọ ụgwọ akwụkwọ naba oluzie mgbe ya jee achụ onye nwa ka ife bata na ekwuru ụgwọ akwụkwọ akwụkwọ enyi go na enyekwa ya ọzọ onye kwọrọ onye ọzọ so a na-ejezi anyecha ndị ọzọ a na-eji akwụ nke ya akwụ mgbe onye adị na ụmụazị na Krismas enyere ego ka eje gote ya driver ọ pụta na mkpọ junction ka ọ gịnị fụ ndị ahụ na mkpọ ndị na-iro slippers n'ọkpa nekata ma fa nwa eji ite ewu were ga ka efe ebe a achọ nke ịma ụfọdụ amara onye ọ bụ. Yes. Kefa Maria ngige bịa campaign na be anyị wee na-agwa anyị na anyị amara ife anyị nwere sị anyị ma onye ọ bụ wekwe na ife agbakwa nta ka o bidoro rie na ịbụ na mgbe a na-anụ agha fawa ụmụaka mgbe a na-agba afịa atak afa na-ebu nnu eje ebe nwele maka ndị kwashi ọkọ n'ọzọ Igbo ndụ buru nke pụta onye kata onye kwashi ọkọ ọmanye nnu onye kata onye ọma onye megide bịa kesịa nnu a nwa naira onye leta wọkọlọ kpanaba echi obulu ndị ọzọ pụtakwa achọ nke nkọwa alụghị onye ọgwụ so o ji ife fọrọ ofu eme ọgọ n'ife a na-ahụ Chineke na-anọrọ gakwue because afụbeghị m ụdị mmadụ mbụ ife mbịa gbasara egwu ị na-ekwu manụ na ebe ọbụla ọ nọ ndị kwaya ga-anụ ya nso hymn book Oh come ye faithful joyful and triumphant ọ na-enwe aṅụrị ngozi otu esi eje n'igwe ndị kwaya ga-anụ ya nso ma alụ ma kpọkọrọ ma a na-akụ ọ na-enwe aṅụrị ife ọ na-enye mmadụ ọ dị ka ọmụgo andụrụ m shọ anyara ikwu nke nna dụrọ shọ one time ọ nakọta asịsị ha na-achọzi ife mmadụ ndị mmadụ na-advise na ọ dị too much o mechie gị 3 days 4 days arụ ya ọ nwoke ya aga ọ nọlụ ọfụrụ mmadụ arụ gbakasịrị ya o nyere mmadụ ife ọ ya bịa ọya dịka ejonki ya aga ọ bụ na ọ sere drọg ọ na-akụkasị ya ọkọ ọ na o nyere mmadụ ife ọ ma dị happy
Ara na-agbakasị ya. Ọ ife na-enye ya ọṅụ. Mmiri otu ya ga ọ da aṅụ mmanya, ọ da aṅụ alcohol. Mmiri otu ya ga ịṅụ 1 bottle, ṅụọ 2, anya na-agbalụ onwe ya. Yes. Ị na-enwere ya aṅụrị 3, 4, 5 highness a na-abịa ọ na-atọ ebe ọ na-adịzi gị mma mgbanwe. Ọ ife na-eme Atọ Eze. Atọ nwere ike oke 500 million. Ọ na-enwere aṅụrị na-eke gị enough na ya gbugoro ndị mmadụ mkpa. Ọ na-enye joy. O kere 1 billion. Joy ya na-arịgote. Akọbazịarị ya egwu. Onye ghọtara ụwa. Gịnị a na-ekwu ọkwa obere oge kịta anyị anwụrụ. So ma na anyị anwụ maka na ụfọdụ n'ime anyị amụrụ na anyị bago reverse. Onye ọ na-agafe 40 years ịbagokwa reverse o. Yes. Ị na-arịgokwa nnachi ya azụ o. Yes. And nwere ife ime kata anyị ghara ijezi anya bụ okwu ụgwọ onye ọbụla ji. Ịmazi ebe ya eje ka a na-amarọ. Mana ọ dụrọ possible na o nwere ihe epu elu. Mana adị nka nyanwa kacha anyị niile ghọta ya n'oge. So inye mmadụ ife, I think now with the secret of his success. Ma isi mkpue. Maka inene the 12 disciples apart from Judas. Onye nke a sị God loves a cheerful giver. Onye nke a sị givers never lack. Onye nke a sị it's better to give than to receive. Onye nke one onye define giving as inye alụ eme gị. Nigerian now these 12 disciples of God. They talk about define giving. So on enye the man ọṅụ iche. Inye mmadụ ife. Bede nya o si soludo nya ke anyị 5 billion naira. Azo ya ni nso family mu akaba we be ketekwa. Kedu ife jikwa 5 billion naira o si ke ndị Anambra. Ka ọ bụ ọmụma wee kwu. Kọwara anyị azụbọ ya. Ili ịgba nwoke a. Ili ịgba this man. Man gị na ya gị bata bie. Welcome. Okay. Very loyal. Inwe ike kpọọ ndị jegolu nụnụ ma Tony nwoye fa ma kpọọ fa mgbe ọ gara ya niile afa jekwurie nso ama ọ na-ama gwogwo ama award ọ dị na ya n'azụ ọ gwa for 5 billion bọsị ọlụ ọkpọ ya 5 billion ya nye ma mmiri oyi wel onwe aka na-akpọkwa ya mụọ nke ndị ife na-abịa ka dafa obodo a second to obodo a ọ sị na ike adị ọzọ eso m connect that one so ka ife ka business si locate here what is 5 billion ebe ọzọ Igbo nọ ọ dị for tu ọkwere gọọmenti nkwa ọ na-asọ crowd ife eji enweta ya chọrọ ka onyelu mmadụ aka otu akpọkọ ndị ọlụsị emere ọ bịara akwa ọ na-adị too emotional oge a na-etu ya na-ekwu ife ọma ọ bịara anya mmiri arịsịsị ya n'anya ozugbo ọ na-adị too emotional ma ha na-asị agụụ erika nye nke a nwa ka ha malụ ka ị ga-anya mmiri arịsịsị bịa ọ na-enene ndị mmadụ ọ dị-eme audio na-akọ ụdị akụkọ a 70 something years gara onye na-aga anyị nwa na-arụ ya ọrụ Ndukpo every January na-akpọpụta ya omenala budget tu anyị si eme budget anyị na-akpọpụta ọga omenala anyị budget nke a ga-agwacha ya eru uju a eme nke a nke a eme nke a gasị 100 million I will bring 100 million anyị na-emezi lọnchị Ndukpo okwu ebe ilu nuke na-eme lọnchị Ndukpo nwere anụ ya ọpụta give you 100 million nwere anasa one day PG eje igwe ọsụọ ebido ọrụ na-eme ya na
kwa ụzọ ọzọ na-alụkwa na a ga-ekwu ndị ọrụ ụlọ ka a ga-ekwu ndị obido afịa ka a ga-ekwu ogene mgbe obido every January onye mmadụ 25 million or 100 million. Yes. Ana aka bekwala last year. Ndị je amụ ka esi akụ azụ mmụcha for 5 million. Ndị je eme nke a si na onwe ya o nwere ife ya eme ka ya nọ 30 years mana awọrọ ọkpịa na-aga ọ dị ebu na ọ bụ na arọ izu ọzọ anyị nwa ya atụ ụtụ arọ mụ ya weta 1 year na nke m masị gaba tụkọrịa nke mmadụ ara ife ọnụma ọ na-eme karị ndị azọ iweta arọ ka nkụ ndị ga-azọ ma ọ bụ na adị possible na ka eweta ndị ga onwe ike inwe 2 million years oye ebi 10 million years oye ebi because people he have impacted in their lives, souls he has touched, all too much. So inye mmadụ ife na-enye ọṅụ. Daalụ nne onye anyị nọ wit bụ Sir Joseph Ndubuisi Onwuakpa agwọ n'ukpo anyị jụrụ ya maka Ato 1000 maka na onye malụrụ ya ụlọ ọfụma. Sir Joe, enwere ife anyị na-eme na program a na nchịkọta anyị na-akpọ ya take your time. Ọ bụ na enwe ife anyị na-ajụrọ ịchọ ịkpatụ aka, ọ bụ na onwe ndị eche ikene, ọ bụ na onwe advice inwe, ọ bụ na onwe ndị eche ịkpọli akpọli, ebe ọ bụ na anyị na-ajụrọ ị na-ekwuro anyị na-enye gị oyere. Take your time and do it. You can go ahead. Okay, ya mama m ga-ekene godi gị na this ife ị na-eguzobe gbaa gị ume mbido akwụkwọ na-afịa arụ mbido akwa na-afịa arụ mana ebe ọtọba ife ma ayo Chineke onye gị wụ amamife onye kwu gị more wisdom tilu na nke ị nwere enwe maka ebe ị na-eje ọmụrụ m na-afịa ime ike ka na-ewe ife egwuregwu ebe ị na-eje mana mgbe alụwe mkpọ na fon eju mbịa ebe a gbasasịa spika gbasasịa microphone ndebe ebe a nwere ife na-akpa gị jisi ike onye nwaanyị ya agbago ume inwe ume ana achịrị na ngụgụ enu ikpere na-abụ ka nwa egwu ji aṅụ nne ya ala ime metasịkwa ya maka na nwere ndị ga-emetere nwere ndị ga-akọcha gị na ife anya mama na nwunye na-ezuzu asị nka na-analụta ego na-eti n'akpa ife a na-achọ n'ike ọkụ gịnị azụ the focus mara ife ị na-eme na spice ya keep re-strategizing ime gbam ọ bụ na ọ gara ime gbamgbam megbuwam nke ifo na awa ịtọba ụtọ a na-abachanye ji before mara ya onye ọbụla achọzie ebe anyị eje mee ka o kwuo ka ụwa nọ ebe na agbam tiri ife ndị ọzọ sie ndụmọdụ na-enye ndụmọdụ ka m ga-enye ụmụaka be anyị bụ ka sirapụ kene oke mpako ekolo elu wala ọgọdọ a fụzi nwa 15 years ọ na-achọ ka obu benze obulike jigodogo pụtagodi nke wa akwụ magodo ka esi ede afa gị ịchọ ebe ya ejega n'ego enu si welu nwayọ arụ anị somebody like KFC, do you know about it? Yes. Come on, chicken corner. Yes, okokon. KFC chicken. Na-ebugharị o. Okay. Nwe moto o ji okay. Club a na-agba je kwụ ya ebe a abalị mgbacha nkwụ na-elefu chicken wings ma KFC if I'm not mistaken. Yes, KFC. Today on all global business. Yes. One niile. So onye welu nwayọ ogoro ọkụkọ ka ị na-azụ
inye nni ọfụma ọmụọ ụmụ before ị mara ofu ọkụkọ na abụọ banye 20 40 azụ the same thing nchi the same thing ife alụ erike mana a ga-eji nwayọọ ego mbute ha bụrụ ya ka iwepụnata aka n'anya na ego mbute ka eme ka ọ dị ozugbo ụfọdụ na-ejizi ekwe nkwa fama na-emenwu ụfọdụ na-eji etinye aka ebe na kwesịrị itinye aka mechakwa enu mana ego nwa apụta achọrọ m ka ekwekere m ofu heavy investment nke nwa wenye mbaba ma makwuru dibịa na gwọda ma na ọgwụ scientist m sichara ọnwụ na afachukwu adrọ edbasị na enwe supreme being enwe chineke dị ị na-alụ ọrụ ị na-ayọ grace ka amara ya bịa n'ebe ị nọ oke ife ọsịsa ụmụ drugs a ejiri emalụ ndị be anyị ụmụaka be anyị wepụnata n'aka na ya onye teta ụtụtụ na biya na make sure na onwe minimum of 30 minutes exercise iwu abụrụ na ị ga-abịa na 8 feet no ka ịdị ndụ ife ndị gboo ji bi ezigbo ndụ teta ụla n'ụtụtụ isi ebe a na-ya na ịkpaja ebe ị na-eji chute mmiri n'ọnụ ụtụtụ ọrọzi awụ jogging o chute mmiri nata onye esi fa nọrọ na mkpokọ enwe okwu friji a na-akpọ ya eta alachakpọ esi erichapụ ọrọzi ahụ fresh food a organic so ka anyị wetunata aka n'oke ọchịchọ anya anyị eluwe ụlọ ụmụnne anyị ndị nọ na mgbagharị obodo Naijiria dị ebe dị iche iche ngwa na ya asị ya rapụ ebe ọ nọrọ nata bịa nọrụ n'ebe a imenwukwuo ya ọ makarị mana onye ejebere ije nya lụọ ụlọ onwe investment ị chọrọ ime 1 naira n'ezi mee 5 naira n'ụlọ Chineke mekwa ebere our new governor wụrụ mmadụ maara ife a na-alụ ụfụ ka o si alụsasara anyị ụzọ road development ụmụaka nataba nọ n'ụlọ kwanụ nwayọọ a na-azọnye ọkpa ndị anyị na-afa nọ amalụ na ndị a uche fa adịgokwu ya ọ bụ ọzọ ife ọbụla ka ị ga-eji tretin fa ife mmadụ ya ga chọọ ikwu mgbe ị chọpụtara na nwa na-eku nwa gị ya nọ na akwado na ihe pet bekwu ya chọọ itiziri ofe itinye anụ na-abụ ka nwa ma obi emegharị ya achọpụtara akịta ọkwa efu ọha Igbo ji Naijiria adị m ekwu maka na m onye Igbo ebe ọbụla Igbo si pụọ ị ga-adị deserted ọ ga-afịa ndị arụ mana anyị bịazi buru onwe anyị tọgbọlụfa ifozi ife a na-emefa nke ikpeazụ a nke bụ eziokwu na anyị ada n'okwukwu ife mana ewere aka tie nwata ewere nke agụgụ ka ọ kara m etu a daalụrị nne anyị na-ekene agụnukpo Sajo enwe onye chọọ inweta gị na soshal midia kedu ebe onye a ga-eje inwelu ife ebe a na-eso mmụọ na soshal midia ọ bụ na enwe igwe anyị ya anyị nwere Acefit Properties na Instagram nwee Acefit_hub and Acefit Pizza Lounge. Okay. These are the 3 IGs. Okay. Anyway. Even on Facebook? The same thing. Okay. Okay. Dalorin una anugo ya maka na ọ bụ na ịchọ ị na-efoli na-afụ ife niile ọ na-eme maka na onye kwesị inyomi ka ọ bụ afanka bụ Dr. Odogwu ịchọkwa iso m ya na Yambaba 1 ịchọ iso this wonderful program ị gaa na Yan Content Factory Facebook, TikTok, Instagram, Twitter anyị na-ebe niile ndị be anyị ọgụrụ ka ọ ra n'ọnụ tata ka o mesịa nụ udo